to beauty. Chawam, munyo dogu ae, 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 munyo dogu ae. The emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu zobu, enyimba master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Onwarunga basi, oneme kasi. Onwarunga basi, onapia kasi. Ebube dike, ibe dikekwe. Kwani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Onya ne kumaki aputago. Angona bwebona tani. Onwarunga basi, oneme kasi. Onwarunga basi, onapia kasi. Ebube dike, iwe dikekwe. Kwani manaria, achaluko dike. Yeah, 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 yeah. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, the emperor, the conqueror, the champion, the lion is here. Yes, na makina eri na kanu bara na oni ni ewu a. Ano Umualaoma Imo. Yes. Oh, if open now. I was no why I catch a baby about. From the back. We tell why we be na so any time I know that we no go open. I can eri ni. Most today every na no boss atana. Hey, I'll make Bessie. Ano eba ijoma na ga no bochi nke taa. Na Chineke ga-agozi ọmụmụ nwoke ọmụmụ nwanyị. Aka ọbụla nke nwere ike ịnọchiri ụzọ n'ebe ndị di ya. Onye ọbụla nke ga-ebute ọgbaghara na marriage ya. Oke eluigwe ga-esite onye dị otu a. Onye a ga-anwụ ọnwụ ike. Ọnwụ ike agaghị esite ya. Ọnwụ ike agaghị esite di ya. Ha ga-anọ ụmụ zụkwa ha n'aha Jizọs. Anya ekpere ha n'ụbọchị nke taa. Ọfọ na-agọzi ọgụ nwoke n'udo. Ọfọ na-agọzi ọgụ anyị nwoke dịka ọ batara mberesi dịrị ibe. Ọ batara na ezinụlọ udo dị. Ezinụlọ udo na-achị eze and ezinụlọ ahụ ezinụlọ ga-awụ onye bata ya o buru ngozi wee jebe ya dịka ọ na-aga ebe ahụ ngozi nke Chineke ngozi nke ahụ nọ n'ezinụlọ a ga-esi awere na-aga ebe ahụ udo nke Chineke and ejima mee mụrụ na ejima so yoga mụ ozugbo eti ụkwụ ebe a ofu ụzọ ụkwụ afọ ime na atọ ejibela atọ oge amụ ada kedịrị ibe It's only the video. You can't smile. Just tell it out. You don't want to smile. What is her name? The girl on white. She's found me. I'm telling you. I'm going. Smile now. Fine girl. Smile, yeah?
Jesus Christ. Yes, sir. When I was at a woman's in your other venue, the preaching. What's that? I can have Sir? your name. Amarachi Ogidi. What are you wishing them? I'm teaching them. I'm saying that I cannot speak it. My name is Amarachi Ogidi. Yeah, I would like to present me very what actually made you to be here today and the way I just reminded you. Okay. Came for my sister's wedding. Traditional wedding. Traditional wedding. Yes. So what are you wishing them today? I'm wishing them a very beautiful and wonderful home, a happy home, a long-lasting and happy married life. And they're gonna get rings here and there. Triple, twins, triple. And I wish them, yes, exactly. yes, sir. So how are you praying for her? Sir? How are you praying for her today? Celebrating the husband house. Okay. The prayer. It's my wish that one day she will be in her husband's house, because when I was doing my own wedding, my traditional wedding, she was part of these young ones here. And today, I am very happy that they are blessing her own marriage. And by God's grace, I pray that God will, in His infinite mercy, continue to bless them and make her home fruitful. In Jesus' name, amen. Give you enough fast, that me say doctors, the last chance, the doctors, next say,
Akunetigbuilo. Anyị na-ekele dịka Emenike si all the way from Ọka South wee bịa akpọrọ nwa agbọghọ ọma ọkpụkpụ ya ọfụrụ na Umualaoma na anyị ga-akpọrọ nwaanyị n'obodo. Ana m asị ndị dị ihe a bụ ndị Alike. A na-agbapụrụ unu ya ọsọ within 30 minutes ka anyị nwee ike round up ka unu nwee ike ịbalụba unu. Ndị unu nọkwa n'ebe ha nọsi ike mụ abịakwa na-abịa nwee ike ihe ụzọ lakwa ebe nsi ma ndị dị ije ma ndị onyoko anyị niile zuru ezu mụ mma. Biko ndị Alike anyị ga-ebute na ọjị gachenụ ndị ọgọ unu n'ihu. Ndị ọga na-eweta ụzọ ji na ndị ezinatọ ndị ebe a precisely Ọka South ọjị ka ewetara ugbu a. The oldest man at this village, Ọchụlọzọ Donatus, na-eri n'ọja ọ na-asụ n'ụlọ. Biko ndị ọgọ anyị fụrụ ọjị unu nyere anyị a sị na ọjị eze dị eze n'aka unu hazizie anyị ka ewe ma ka anyị si kọntinu. Ndewo.
ọ dị mere ka ọnọdụ a dị etu a na-ekelekwasị n'ihi abalị ije m nyere ndị ọga anyị ha ga na-enweghị nkwabi ọka na ọrụ m anyị na-achịkwa mgbe ha ga-ala anyị na-emikwa n'ime ọperativ ha ga-ala n'okwu ndụ leka ahụ isi ike ọnọdụ a abụghị nwe ya Jehova anyị na-asị gị bịa tọọ ọchị a na mkpụrụ anyị bụ mmadụ ga-ata ya n'ibe ka ọnọdụ anyị nọ ebe a bụrụ ngozi nye gị Jehova Chineke eluigwe n'aha Jizọs. a na-asị Chineke nna anyị si obodo ka Anambra wee bịa ebe a na-asị ụkwụ anyị ji ebe anyị aka nka ya ka ma n'aha Jizọs na-asị na anyị bịara obodo unu ka abịa were ihe dị mma anyị bịara unu ọ ya mụrụ anyị ozuo ike gbuo ozu afọ nwanne nwoke na anụ ya ihe anyị eji ya azụ ahịa akụkọ asị Chineke na ọjị a na mkpụrụ ka aka n'ihi na aha Jizọs Kraịst ọ bụ eziokwu ha chọrọ ịgwa mbeta afọ m ya biko m ga-achọ onye ga-eke ọjị a ka mgbafe ya ọsọ ụlọ chọkwa onye ga-akụ mmanya
anyị ga-akpọpụta nne m nwa ka ọ bịa kelee ọha na eze ya banyezie Ijeọma ka nwa pụta na-agba egwu ị na-adị fast na-echenji akwa ịdị fast chenji akwa Umualaoma kwenu. Ndị bakwenu. Igbo kwenu. Igbo mmammanụ. Kachanụ. So anyị na-ekene unu na-asị na ọ ga-adịla anyị niile mma, ọ dịla anyị mma, ọ dịla anyị unu mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko nna anyị ukwu ị ga-agbafe ya ọsọ ka ịgwa ihe anyị wụsị ka abịa ma unu enyerekwa anyị ya ka atụzi ụlọ ma ihe ọ yerigbo nakpuo ekene m unu chairman village ihe o nyere list e nyere o mechakwara ihe niile na list o jighị anyị ụgwọ unu ejighị anyị ụgwọ
Oji ha unu eji ha yokwo. Ihe fọdụrụ ugbu a wụ emere ihe a na-akpọ ịnya ihe n'olu. Ihe o ji awụ ọ na-amụ nwa ya na-awụrụ nwa ya. Aka m kechiri n'aka. Otu ọka m nwa na sekuriti. Aka m asị ka m dara ya. So ihe anyị eme na ihe ndị ọzọ niile ezigo ọ ịnya ihe n'olu ime ego nwaanyị. Eme ya na anyị kepọ ụlọ riwe oriri eme ihe ọzọ emeghị ụgwọ ọzọ unu ji anyị na-awụghị nke ahụ. Mmadụ anwụrụ anụ ngwa ngwa. Oche plastik. Was attended in Canada. No, they do video. The chairman of the he confirms. Look, I give me a car. You have a go better not see so. On your level, I think I make it up. Gana zụrụ ya nwa na ọ naghị ele ego na o wepụrụ ya so 400 na o wepụrụ ya mana eziokwu even if I have even in this place, because it's been an Umualaoma and I have even in this book. Akunetigbuilo, my name is Metro Emelova, and I can say, I want to say,
emela Akunetigbuilo na o mere mma karịa o mere double upon double ihe niile a na-ekwe n'ụbọchị tata nwa na ifo na mama dị very happy na nne mụrụ nwa dị very happy obodo nne dị very happy Akunetigbuilo 2025 na ofe egwu ka a na-eme na ifo ekwe high chief ihe abụọ na onwe ka nke ọma na udo pụrụ iche na ebe egwu ka a na-eme ọdụrụ isi na ndị ịkpa na-emesighị ike esi na atọ na ọkọsatụ general ifo ya ekwe ndị a na-ekwu maka ha ndị ọka sọta anyị aṅụ mmụ ya aṅụ anyị testi obiọma dị anyị and obiọma dị anyị ka dị anyị na-aga n'ihu n'aha Jizọs ihe mere n'ugwu anyị enyefego nwa anyị nwaanyị nwa m nwaanyị hụ ha enyefego m unu n'aka and enwere m obi aṅụrị unu ga-eleta ya anya and unu ga-eleta ya na-aga ndị unu anyị ga na-eletekwa unu na-eleta anyị so ana m asị na ndị nna anyị ga-aṅụ Chineke bi n'elu ya aṅụ nna anyị Lambert ya aṅụ ndị ibe na ndị na-eso ya n'azụ ma okoro akpọrọ ezi ha ga-aṅụ efu ha na-agazi ọfọdụ ndị iche n'ụbọchị tata nwa ejima ejima ebe a gọ na ọbụ ejima ejima nwoke na-abụ nwoke na-atọ super high chief, Biko DJ, bịa butenu mic agbanye. Butenu mmanya. Butenu mic agbanye ka ọ ga-akọta di ya. Ka eji agbata mmanya. Onye ọ dị n'aka ọkụwa jụrụ ajụ ọrụ ahụ. DJ ka anyị na-akụ egwu. Trendybeats.com. Bido unu ga-ebido onye aka ebe ụlọ anyị ji ọrụ a. As I see you just enter, what am I to do?
Boy, I make me dey flow, my darling. You dey make me go low, I know you dey sweet me, oh. Make me dey 1890, oh. 1 + 1 is equal to 2. But me and you, we are equal to 1. Today you dey laugh like the way I dey laugh. We do make sense. That's why I say it's no delay, so every day I want to share my love with you. Anything you want, I'll give up to you. So we no more problems if you give your love to me, baby. Me and you. Biko, enwere m obi aṅụrị n'ụbọchị taa n'ihi na ihe a na-eme abụrụ ihe na-ezighị ezi, onye ziri ezi. Ị na-agụ akwụkwọ nsọ, ị ga-ahụkwa ebe the first occasion ọ gara wee ebe a na-agba nkwụ and o mere mmiri ya aghọọ mmanya. So for that, anyị ji na-akọpịkwana ya were na-eme ya, ọ bụrụ njọ ya were ya wee rute n'ụbọchị taa. Otu ọbụla o si wee dị m taa ka ọhụrụ nke ọma, ọ ga-adịrị onye ọbụla n'aha Jizọs. So taa ụtọ ọnụ nke mụwa na ada m nwaanyị na otu anyị si wee dịrị, so na ọ ga-ewere ihe ekwesịrị. So ya were wụ ya Umualaoma nọ ebe a, Naijiria, ala ike, Obi Okorafọ ezi ihu na niile ala ike as a whole. So onye ọbụla nọ nga ịgba akaebe ya bịa ka nwa m nwaanyị ga-egochi ha onye ahụ ọ hụrụ ya rịa ka nga na-aba ya na ọ ga-agazi ebe ahụ ya biri nwee nsogbu. Onye mụtakwara ma ọ gaghị alụ na gị ma aga m eri n'ihe na-eme ihe ya were ya. So ọlọk ya ka o erie ihe kpatara. So nwa m nwaanyị ije bombs so ị ga-ewere mmanya na ga-egosido n'Umualaoma n'ala ike onye ahụ ị hụrụ were ya asaghị agha anya. Biko na were Man on fire! No, this is they need to come out.
Bebe. Any still. I tell my senior brother, you know, I'm so Agama écoutez me without Abraham. Jehovah, idi ebube, nebai no Jehovah, ebube. Neluwa, inajatio, narana, ebudike, Jehovah. Iko. Nana te abụọ ndị na-akụ ego n'iro. Ana m ewere nwa nwaanyị na-enyefe ọgọ nwoke n'aka n'ụbọchị tata. Na-asị na ọ ga-adịrị ya mma mbọsị nkwọ, dịrị ya mma mbọsị eke, dịrị ya mma mbọsị were, dịrị ya afọ mma mbọsị afọ. Ha ga-amụ nwoke mụọ nwaanyị, mụọ ejima. Ọ ha ga-eji aka ha na ha azọkọ ime family planning. Ọ ga-anọpụta bịa sị ma ọgọ na ha ọchọọzi ịmụ n'ojugo ha. Otu a ka ọ ga-adị n'aha Jizọs. Onye ọna na-ebe a ndị enwetabeghị ihe dị otu almasị ka Chineke mee ka olu ha aka n'aha Jizọs. Almasị ka olu ha aka n'aha Jizọs.
ga-apụta ebe a ga na-afọga ya nwoke. Akunetigbuilo 2025. All this crowd, please. After 2025, Akunetigbuilo.
Feeling so lost. Even then, we have
Akunetigbuilo, Alike. Watch any side now. trendybeats.com. Akumoke na sorry. Baba Kuriako. Joy is coming. Joy is coming. Robin a woman in Genga. Number to the Infeso. Ya wunya kwena kwa mwebu. Ya sako. Baby yako. Wabolo sasi jensere abwebu wine. Ike mana iso nenda shebu. Ega atu kwego kwele kasema. Wala kontrasi. Wanda shebi de jindia. Shema ene miele. Robin a woman in Genga. Touchdown, man, so damn it. Look at that time, no, I'm not there. Looking like a video ball. Like just saw. I'm really not in that trust. And up on the street, and look on that door. Look at Jason, look at that. Yeah, look at you like good now, drop. Watch it, I'm not in that watch it up, I'm the one that's taking it out. Watch it, you want to be believable.
Jesus Christ, and the animals in white, Kaigina, Makale, you come why you come and the super high chief. Let's go. DJ, please. No. Ask him what for you Ghana too. Never you fight place go na mu weekend ga. I'm on weekend ga. Ask him Ghana watching live. Can we not play a number start that go to the percent here? Say Mike. Ebe na eme go start abona. Aso ya mota ya mutu ibe. And
ihe nna anyị mere ka ọ na-emekwa so na ebe a na-ebere na mmadụ echi ọ ga-anụ ụbọchị tata ọ ga-ebutere aga m n'ilu butere ya akụ ihe enwe ihe ọbụla ihe ọnwụ na ọchọrọ na mmadụ eji agwa ezigbo ọ ga-enweta n'aha Jizọs ebe na-ebere onye ọnwụ na anwụ na ụkwụ onye ga-eji wee na ga-aka nke o ji wee bịa mma Akunetigbuilo. Every day, Uncle, you are a burning fire. And the other one about walk on wire. I can't jack off on fire. I don't know walk on wire. I'm working, I'm working, I'm working. I'm going to get on wire. I'm going to get about them. No, we're talking. The one never said, go to the city. I am the line and the lack of obodo m aṅụrị tata anyị bịa witness ya anụmụ nwaanyị Akunetigbuilo 1 n'Okpeze Eshe Kingdom yotago so na ibe niile ga n'anya ya a mere ebe a bịa kpere ezigbo nwaanyị yotago so niile ya na-aga nke ọma ihe na iwe ọcha ifụrụ na aṅụrị aga anyị nọ onye ọbụla na-enwe aṅụrị ibe ya na-aga n'anya na-enwe aṅụrị ekele Chineke maka na akwụkwọ nsọ si na ọ chọtara nwa chọtara ife dị mma yotago ọhịa ọma ka anyị chọtara wee bịa n'ụbọchị nke tata and I believe na ihe ọma esogwara anyị already ọ bụrụ na ọ ga-esa anyị osogwara anyị chọrọ ka o si wee dị my brother ọ ga-abalị gị Ugonna, watch wherever.
Akunetigbuilo. Agba chairman youth senator ono no go. Senator youth chairman ono no go. Oh chairman Akunetigbuilo OPRAHUB-TV. All the youth ono no go. Chairman, that's not talking to you. Chairman, that's not you. The vote of tax is going. Also, I can hear this. Hey, come on! Come on! Bicho! Mami ati báyìí. Ó yẹ ti bí ọkọ ni. Ó ti kábíyà náà yẹlẹ fún àtàkà. Ẹ bó ti bí ọ̀nà àyà ìpò yẹ yẹ. Ó nukú mmadụ kọ́ ọ́. Ego yẹn náà kábíyà náà mẹ́rin láì Amadi Rachukwu mma, oke mma from Agukunri. Please, can you tell us what we are celebrating here today? What? We are celebrating here today. Okay, we are celebrating the traditional marriage of Akunetigbuilo one national anthem. Okay, so how you related to the family? It's my friend and my business partner also from Ochanja, Central Market, Onitsha. Thank you very much. Thank you for your time. They ask her for money. All this is to see what they come to us. Cheers, not the first goal. Daddy, how far?
More music on trendybeats.com. Give me number. Give me number. Give me number. Give me number. Say. Give me number. Say. Gorilla dance. Hey. Here we go. Say. Okay. Say. Gorilla dance. You gonna dance. Say. Gorilla dance. You gonna dance. Say. Give me number. Give me number. Come on. Give me number. I'm gonna dance. Talk to me. Talk to me. Talk to me. Talk to me. You were supposed to do it. In the take it easy. We sit on here. Akunetigbuilo. Moto ha. Ugonna ke akpa ebe tinyelu ego. Ogo. Ya ulu kete na na-enwe aṅụrị ka otu a ka ọ dị na awụ na onye hụrụ ya na ka ya na-eme wọta bụ onye nwanne wọta bụ wọta ha Akunetigbuilo oji hụrụ n'ọrụ ana m asị na ọ ya adịrị mma dịkwara gị ndị mana otu a ya nọ wee dị n'ụwa ka mmadụ na-enwe obi aṅụrị
obi aṅụrị na-agwọ ya onye na-enwe obi aṅụrị ya ka ihe ọma na-abịa ịnọ ọbeghị mgbe ọbụla na-eti ọbụla ọ nwere ike ibi ihe ọ bụrụ na di na nwunye ya nwe ụmụ na-anụ and etu a ka ọ dị onye Chukwu na-enye mmadụ kwube na ụdị obi i nwere anya ọfụrụ obi ịdọ njọ too much ọtọ ọjọọ nye elebọnwụ gị na ihe mgbe na-anọ ọ bịa were ya na-asị na ọ ya dum niile mma onye ji eko wee ezigbo ngwụ gbajinata ya n'agha ije ọgọ m bịa bụ ọ ga-abara gị ma ngacha bụ unu gọcha ọgọ onye m ga-amalụ ihe ọma ka mbịakwa one day on a very good day unu ya abịakwa be m be ọma be m bọsị ya abịa si onwe onye ọwụna si adị ike ya anana ejecha ezigbo 5-star hotel ma wuru ndị ichie na-ahụ n'iro na buru n'ọka ndị ichie na-ahụ n'iro ndị ọcha ma akpa ya wuru ebe na-akụ ichie Yes, I'm Chief Emmanuel Emeka from there. I'm going to be one of them. All my daughters. Chineke nna ga-echekwa alụmdi na nwunye ya na di ya. Nye ogologo ndụ, nye ahụike, nye oge ọmụmụ nwanyị. Ụgwọ ya ha akụ ha, ihe a ga-eji so ụmụ ha agaghị akụ ha n'aha Chi.